Bishop. Yes, I took that out from you. What for camera ever who? What for camera ever who is the area? Yes, hey, I took that out from you. For outside, it's the camera ever reflection on that matter. Norepa. No, buggy be ever. In a book, we won't know. Yes, Mumbo, Bishop. What I can't afford to give. Sorry, Ndo. Therefore, she asked her, I won't get to. Okay, man, how will I never get a new rapport? Amam. Njani room again, Tavi. Memi Tavi. Okay, man, I got an okay, get some put video. Njani room again, Tavi. If you have folder, I think 22 years. I say, 22. you make a call. I think 22. Get your logi. Mpaga na mbaga na mwana. Mpama wala. Ew, donna. Okay, chọrọ ịlụ di. Ka ị reduce to ibu arụ ibiri ndị kedị ndụ. Ka ọ bụrụ di gị gburie. Na donna. Gbajiwe kamera n'azụ. Ị na-aga school? Mba, enwere m aka ọrụ. Ekwukwala otu na gị isi ihe nga. Asị nge tọnụ. Ọkpụ ị na-eji amata. I told that thought here. Come. Hey. Look at me very well. Hey. When you mark am again here, turn that babogi. Wonyara. Mbra here gwegu. Sebrala nga, sebrala. Mbra here gwegu. Debi anga bia tere much. Ndele je mbona dia mo gesigi nyamana. Mba. Bili otoke ton aso. Tanwa. The way you watch the camera go. That would have fun. Sorry. Ndo. Yeah. I want the packet. Sorry, sir. I hold it. I hold them. Oh, sorry, sir. Ndo iwe ndo. Aga m ime ọzọ ndo. Aha gị. Amarachi. Amarachi onye. Amarachi John. Ịdị afọ ewe onye ebe. Ọ bụ onye Imo steeti. Ebe n'Imo. Nwambise, Abombise. Ebe na Abombise. Ọ bụ onye Ovuru Chokoneze. Elubo ji. Mba. Ịmụọla nwa. Mba. Mpaga ese mpaga nwa na mmaga dị ndụ. Mma m dị ndụ. Mmaga lụgharịrị di. Mba. Ị nwere enyi nwoke ole? Ofu bọtụkpụ na ya agbakere anya nọzi ọzọ. Gịnị gbakere unu? Ọ laikere nwaanyị. Ọ laikere Otele. Ọ ya kụwara gị? Gịnị ka ị na-arụ? Okay, I'm a caterer. Ana m eshi nri, ana m eme cake. Ana m eme shawarma. Akwụkwọ ọjị adọ gị? Mba. Ị ga-eji inhaler? Mba. Oke Otele ọ ghala gị mbụ? Mba.
That family is near when I Arab Agadia. Mba. Mama Wonyara. Mba. Umunega Diola. I did 4. Ono ye goof no ni umunega. Mba. Ida Bapula. Mba, Bishop. Mba. Olo. Eje ye ga attack ka wo just ije nye free. Bishop, I think na ofe ni ụkọ ka m were before. Ọ na-enye m ego before. Mụ na ya nọzi na. Anya agbake na. Di chogebe ka ọ ga-esha obodo oyibo ka Nigeria. Bishop, ebe ọ gwara sọfasị na ọ dị mma n'ọlụlụ. Ya chere Chineke akpọgọ ka ebere nga akpọga bishop. Ikwu ka Sorry, sir. akpọ bishop Chineke akpọgọ ka wetu aka. Sorry, sir. Sorry, sir. Kpọga bishop ị ga-akpọli m de. De, ndo, ewere iwe. Someday, ị bịa nga akpọga bishop maka ịkpọla ahụ ọsọ. Ị bịa nga akpọ bishop Chineke abụọgọ ọnụ. Ị ji akpa aja Otele. Eji m agba aja Otele. Ndị mpụ ha gbaala gị enyi mbọ. Mba o. Genotype ọgọ. Blood group. O+. Kebi shita nọ nyere anyị. Anọ n'Edo State. Ekpoma. Congratulations. Thank you, sir. Bishop. Achọ m data ọchị. Tiyiri aka odo n'ihu. Achọ m data otu ihu gị kwara ihu aka odo. Achọ m data ọchị ya. Shaba mara ihu a na-ajọs nọ fonu ore m nga. Oh, Bishop. Shaba mara ihu mkpi a na-fonu ore m nga. Ọkụmara ihe ọbụla mere ebe a ga-abara ihu akwụkwọ dum. Ya. Ị mara na ilu bụ ilu dị iche ilu dị gbatụrụ m nga. Arugo mmogu. Dewe kamera na ala gị bili ọtọ gị lasụ. Ịbara m Otele nga Chineke agba gị ọkụ iwere Otele ehuwere m ihu Otele. Ịma bụ esi etukuru dewe fon. Asị gị tọnụ nkwụ ka ga na-efe. Ọ mawala gị n'ahụ. Otele nna ma ofu kọmpresọ ka iwere abụghara m nga. Tọnụ. Lewa anya n'ihu. Asị gị tọnụ lewa anya n'ihu Chineke agba gị ọkụ. Lewa anya n'ihu Chineke agba gị ọkụ ihu aka odo were ihu elega anya n'azụ. Iji agba jin starch. Ihe gbara skit gị ji na ọkwa starch ka ị gbara ya ihe. Moko ka ọ dị ka ị nwere Otele. Jee were starch etinye na jin ighe n'ahụ. Moko fufute Otele gị. Ya were fonu. Aha Amarachi. Okafọ. Amarachi onye. Okafọ. Ị afọ ole? Adị 29. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ya. Gịnị ka ị gụrụ? Anyị na-afụ maka eze. Otele Rosanna. Ị na-ahụ maka eze onye? Eze ụmụ anụmanụ. Eze mmadụ. Nke mmadụ. Ọ wee eze nke ịhụ ya na ka ị dị sị m na ị na-ahụ maka eze ọkọlụ ka ị mere. Ọ ihe m gụrụ. Ọ ga-awụ m ajụwa gị ego ole ka a na-ere artificial teeth. Ọ ga-awụ m ajụwa gị ego ole ka a na-ere artificial teeth. Eleghị iji dịrị wike dị wike egwu m na-ewe medical ịnọ into medical dentist iwe dentist gị kpuo na ị na-ahụ maka eze.
Nne gị na nna gị ha dị ndụ? Ya. Ọ ghọwa onye kolos? Mba. Ara ọgbala nna gị mbụ? Mba. Nne gị okopụla mbụ? Mba. Mma ghọwa onye akwụkwọ? Mba. Ụmụnne gị ọ dị ole? Ha dị 7. Otele Rosanna mpa gị mụtara? Mpa gị amụ ụmụ 7, nwee nke ara agbaga? O nwere. O nwere nke wee mbesaid? Mba. Ngwọrọ nọ n'ụlọ unu? Mba. I nwere enyi nwoke ole? Ofu. Like anyị agbasago enwe m enyi nwoke. Kemgbe ị pụtara ụwa mmadụ ole tarala gị? Ofu. Kemgbe ị pụtara too agbọghọbịa naanị otu nwoke tarala gị? Ya. Aha ya? Obinna. Gịnị ka ọ na-arụ? Ọ na injinia ka ọ bụ. Ee, ọ gịnị bụ injinia? Ọ bụ onye ọdọ stataga jen gị sọ injinia? Ọ bụ onye ahụ ga-ahụ jen mebi akpọ ya dọtara gị jen gị kpọwa injinia? Gịnị ka ọrụ gwa injinia gịnị? Injinia gị otele gị? Gịnị ka ọrụ gwa gị injinia ọwa aka ọrụ? Ọ na-arụ maka unu. Onye kpọga injinia? Onye nwe wọta gị n'ụwọ ara gị ji chichi ike otele azụ gị akpọcha nkụ. Ọ onye na-eji aka efu cement efu blọk ọhịa ọ onye gara ya lebe ebigharịghị aka. Gakwa ihu aka odo. Nwaanyị ihu gị na-aga eyi aka odo ịgara onye injinia na-ayị agha. Ana blọk indọstrị ịbịa ga-akpọ gị injinia. Ihe ọdịda ọjọọ adọghị? Mba. Ị ji akpa aja otele? Mba. Nrarara eji amụ na-achụghị ọsọ? Mba. Ị ji agwụ ụra? Mba. Ọkụ ọdọtụla gị mbụ? Mba. Ị ji aṅụ guf? Mba. Ị gbala akwụla mbụ? Mba. Genotype ọ gị? AA. Blood group? O+. Ego enyi ole dị mkpa ị na-eti? Isi gịnị? Ezugara m ihe m sịrị mmega kọlụ nga ọ kọlụ nọ fon buutu. Ego enyi ole mkpa ị na-eti? Aghọta m Igbo iso biko. Onyinyo ga-ele dị mkpu ị na-eti ma ị gawa enyo. Okay. Onye blọk indọstrị tara. Okay, ona. Oh my God. Enyere m gị onye egwu egwuregwu here. Look at me very well. Do you think I'm playing here? Ọwara enwe ihe mege gị n'isi ihe ọwụ mkpu ka ọwara gịnị mege gị ihe a? Onyinyo gị tiere m mkpu onyinyo gị. Ola ka m si eti mkpu na. Eche m ara agbabeghị mbụ. Ara agbatụbe m. Iwe onye ebe? Onye Anambra. Ebe na Anambra? Onye Usofia na Anambra. Na-agụ ata. Ihe awa onyinyo gị? Mkpu onyinyo gị dị ihe a? Ka ọ zụrụ nkịta? Mba. Bishop, good afternoon. Eke yikwere n'udele. Agbakwana ọchị ka gị ọwa ịma gị si yiri udele nke bịa nga achịgara m ọchị. Eriela akwa shọkọ mbụ? Mba.
Mba, ya bekwa mo. He tarawa ahụ. Ọkwa ahụ ka ntala. Sere bekwa shọkọ mbụ. Ele ebe anya gị gara, ị na-anya gị ebe anya gị ebe ọzọ. Ya na-eche ịbịa gị afọ ịta nke gbata obi ya. Enyere ya akwa shọkọ mbụ. Mba, ya bere mo bishop. Gịnị takwara gị ahụ otu anyị jide aṅụ ọgwụ ọbara? Mba, ọ stashọn. Si ihe atachọ gị. Ị tren ya na-eke uke mbụ. Mba. Olee ihe iji ikwe na-eke uke edewere n'ụlọ? Ewe n'iwe. Ọ stashọn. Ihe mbụ gị bịa ebe a. Ọcha mara na labi ọtọ na azụ. Ndị n'olu atalacha anyị. Bishop. Achọ m datọchi ọga. Bishop Adamachikwa Oshio. Otele Rosanna. Bishop Adamachikwa Oshio. Onye ahụ ọdịdị gị? Ahụ dị m Bishop. Ịsa ahụ dị gị? Ahụ dị m ọfụma. My brother. Sir. Ọkụ ọdọọla gị before. Mba. Gịnị shọtụ kwara gị ọbara n'ahụ mere ji ata ya ahụ? Bishop ọbara dịkwa m n'ahụ. Otele. Ya were fon. Daalụ. Na-awelata ihu ya ịkụchiere m akaụntụ otu ihu gị ile. Ị tara ahụ gị were chere ma ego onwe gị n'olu wee taa ka mụ ego onwe gị. Masị iche nkịta akpọgha bingo. Enyi a na-ele anya ebe a. Ele obodo isi na nyere anyị. Anọ m Morocco, Casablanca. Na-ekwu okwu dị. Anọ m na Morocco, Casablanca.